n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otodunu Jesu, anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji weluke na Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka odudu ya. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-ebinye n'aka Chineke, na-ayọ ka izu ụka ọfụnụnwa nke anyị banyelụ tata ma karịsịa. Anyị na-echetakwazị ọtụtụ ụmụnne anyị ndị nọ na nyanya, ọkacha nwanne anyị nwoke Okike Nwankwọ, na-ayọ ọgwụgwọ nsọ Chineke n'isi ya. Anyị nweziri ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị nwa ka anyị natazia n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche Pastọ Benjamin Chididike, na-echetakwazị Pa Vincent Ugwu, na-ayọkwazị ọgwụgwọ nsọ n'isi ndị a niile. Na-echetakwazị n'ụzọ pụrụ iche Onyiba Okike Nwankwọ Nzerike Egwem, na-ayọkwazị ọgwụgwọ nsọ n'isi ya. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụlọ ụmụnna m, emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, ka site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi Virgin ọkpụ na ndị mmụọma na ndị nsọ gị niile na ụlọ ụmụnna m, uru ọbara mgbusịrị ụwa Chukwu anyị ayọ ka Chineke jikere na-emere anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ga-amaduru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile. Ayọrọ nke a site na ndị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ma ọ soro onye nwe anyị iji ahụhụ gwerie ya. Ọ bụrụ na o jiri ndụ ya chụọ àjà medaa obi, ọ ga-ahụ ndị ga-eri ya ikpe. Ọ ga-enwe ogologo ndụ, a ga-esikwa n'aka ya mezuo ihe onye nwe anyị chọrọ. Mgbe ọ pụtara na ndụ ahụhụ ya, ọ ga-ahụ ihe bịakwa ṅụrịa ọṅụ ọzọ. Site n'ahụhụ ya, nwaodibo m ga-eme ka agụnye ọtụtụ mmadụ na ndị ezi omume, bịakwa bokwasị onwe ya mmehie ha. Okwu nkwusa bụ ụwa. Onye nwe anyị, ka ebere gị nọnyere anyị ebe anyị tụkwasara obi anyị niile na gị. Okwu onye nwe anyị ziri ezi, ọrụ ya niile kwesịrị ntụkwasị obi. Ihe ọ chọrọ bụ ezi omume na ikpe nkwụmọtọ. Ụwa jupụtara n'obiọma nke onye nwe anyị. Ịhụla anya onye nwe anyị wụkwasara na ndị na-atụrụ ya egwu, na ndị tụkwasara obi na amara ya, ka ọ zọpụta ha na njọ, bịakwa na-echekwaba ha n'ọkọ nri. Obi anyị na-eche onye nwe anyị, ọ bụ enyemaka anyị na mgbodo anyị. Onye nwe anyị, mee ka amara gị dakwasị anyị, ebe ọ bụ na anyị tụkwasara obi anyị niile na gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ebe ọ bụ na n'ime Kristi, nwa Chineke, anyị nwere nnukwu ụkọchukwu bụ ekwucha ọgwụ, onye gazurule eluigwe kacha eluigwe. Anyị enweghị ike ịhapụ aka n'okwukwe ahụ ejiri mara anyị, n'ihi na ọ dịghị ka a ga-asị na anyị nwere nnukwu ụkọchukwu na-enweghị ike iso anyị anụ ụfọ adịghị ike anyị. Kama onye anyị nwere bụ onye eleghara elegha n'ụdị niile nke eji elegha anyị, bịakwa hụ na ọ bụghị njọ. N'ihi ya, ka anyị were n'obisi ike bịaruo n'eche eze nke amara, ka anyị wee nweta ebere n'aka ya, bịakwa chọta amara mgbe anyị nọ na mkpa. Okwu nkwusa bụ ụwa. Jesu Kristi tinye ihe n'anya nke obi anyị, ka anyị wee hụ ka eriri dị ọkụ ahụ akpọrọ anyị si buo ibu.
anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Ụmụ Zebedi bụ James na John bịakwutere Jesu sị ya, nna anyị ukwu, e nwere otu amara anyị na-arịọ ka imere anyị. Jesu jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka e mere unu? Ha sị ya, biko mee ka otu n'ime anyị nọdụ n'aka nri, ka nke ọzọ nọdụ n'aka ekpe gị mgbe ị ga-abanye n'ebube eze gị. Ma Jesu sịrị ha, unu amaghị ihe unu na-arịọ m. Unu nwere ike ịṅụ iko ahụ m ga-aṅụ, ma ọ bụ nata ụdị mmiri chukwu ahụ m ga-anata? Ha zara ya, anyị nwere ike. Jesu sịrị ha, iko ahụ m ga-aṅụ ka unu ga-aṅụ, ụdị mmiri chukwu ahụ m ga-anata ka unu ga-anata, ma ịnọ m n'aka nri ma ọ bụ n'aka ekpe abụghị m ka ọ dịrị inye nke ahụ, oke ahụ dịrị ndị edebere ya. Mgbe ụmụazị iri ndị ọzọ nụrụ ihe a, ha busoro James na John n'iro. Jesu bịara kpọkọta ha ọnụ sị ha, dịka unu onwe unu mara, ndị eze ụwa na ndị maara aha ha na-eji aka ike achị ndị nọ n'okpuru ha, ma n'etiti onwe unu ọ gaghị esi otu ahụ dịrị. Kama ọ bụrụ na onye ọbụla chọọ ịbụ onye ukwu, ọ ga-ebu ụzọ bụrụ onye na-ejere ndị ọzọ ozi. Onye ọbụla kwa chọrọ ịbụ onye mbụ ga-abụ odibo ohu unu niile. N'ihi na nwa nke mmadụ abịaghị ka a gbara ya odibo, kama ọ bịara ịgbara ndị ọzọ odibo, ya na iwere ndụ ya nye iji gbapụta ọtụtụ mmadụ. Oziọma osebụwa. Otito dịrịnụ Jesu. Otito dịrịnụ Jesu. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka bụ n'ụwa. Ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Nyenụ ya, nyenụ ya, nwanne m, nyenụ ya, nwanne m, nyenụ ya, ndị nne, nyenụ ya, ndị nna, nyenụ ya, ekele ọma. Anyị bụ onye ka bụ n'ụwa. Anyị bụ onye Chineke na-echere anyị echiche ọma. Amen.
Every day is a blessed day. Every moment you have is a gift. Ụbọchị ọbụla ị larụsịrị ụra mepee anya gị, nwanne m, kene Chineke. Kene Chineke n'ọdị mma. N'okwu m, ebe okwu m ga-agbadobe ụkwụ tata bụ Jesus is my brother. Jesus is my brother. Now, kedu onye ị ga-ewe ka nwanne gị? Onye ị ga-ewe ka nwanne gị ọ bụ sọsọ ndị nne mụrụ gị na ha, ka ọ bụ ndị na-egosi gị ịfụnanya? Ndị nne mụrụ gị na ha bụ ụmụnne gị, mana enwere ndị nne mụrụ gị na ha bụ your worst enemy. Enwere ezinụlọ mma tata, nne ha nwụrụ, ụmụnne na-abụ na-eso okwu, sọsọ ịbụọ ka ha dị, nwoke bụọ. Anọbụrụ sọ na ha dị nwoke bụọ, na Chineke jikwa okpoho were gọzie ha na-abụ. Megide nke nnukwu na mama ya na-ese, den nke obele je kpọrọ mama ya, ya na ya bili, mama ya nwụọ, nke obele kpọrọ mama ya je nye na bie. Mana nke nnukwu bi n'obi, anọ n'obi ebe nna ha bi, etu ndị Igbo si eme ihe, ka a ga-eni nne na gịnị na nna. Mana nke nwoke obele wee si na ebe gị na nne m na-ese okwu ka ọ dị ndụ, na gịnị ga-eme? Na mama ebunye gị ya n'ọnwụ. O je nie nne na bie, woluzie mopolu na mobaịlụ na ngwongwo na ngwongwo dobe n'ụlọ ahụ, mgbe till night na-akwụ ụgwọ ya, onye tinye isisi gbagbuo. Ọ na-ekwu elu mbọsị nke obele tinyelu burial mama ha, because o bụ ụzọ nnukwu nwaanyị. Mana because na a na-eso okwu, gịnị mere? Enye ya so ndị mmadụ anọrọzi emebezia pumps and pigeon trees gosili na oke ozu dị na eburu ụzọ nye nwaanyị na bifo akwabịa. Elu ụbọchị a ga-akwa ozu, nke obele tinye akwamozu tata, nke nnukwu tinyekwazie the same day, si ya kpọtụba. A divide ya nwaanyị into two, a na-akwa ozu. Nke obele si oke ngwa kwabazie ihe ha na-azọ bụ no, ọ bụghị mba. Nke obele bụ ụzọ tinye, nke nnukwu tinye a week before. Ihe o meze bụ oje na maka ịma na onye jinu na-eme gịnị na-eke. Oje na diocese wee je dee akwụkwọ personal letter to ndị fada niile nọ na diocese na mama ya nwụrụ. Ịmagodi ihe na-eme, ụfọdụ amụhụ nke na-emenụ, ụfọdụ wee nuru na-akwado jebe burial, ije ebe ha ndị fada ju. Ọ mgbe ha lụtezi ka ama na-ebi ha ebi, ụfọdụ kpudozie eru na anọdụ ya ka ha begịnị ha naba. And so n'akwụkwọ nsọ, kedu onye bụ nwanne gị? Agwa Jesu sị na nne gị na nna gị na-achọ gị. Ọ sị na onye ọbụla na-anụ okwu ya ma na-emebi ihe ya kwuru n'ogene, n'ọnya bụ nne, n'ọnya bụ onye, n'ọnya bụ nwanne, na onye bụ ezigbo mmadụ, n'ọnya bụ nwanne gị. When you are a brother or a sister and you cannot sacrifice, then there is a problem. There is a problem. I remember Mbani Pelumpe, then I was in the seniors, I think first year in the senior seminar. Coincidentally, then I'd be on the chat then. So it was on a Friday. So my parents went to the village with my younger ones. Ofodomonwa, na my immediate elder sister, na my cousin. Binyelani were now Alwolo then. So two of them were older than me. So when do ribatana banya have 1 a.m. Batabo wa lose on in ebeni ne nkupu tankupu. Yey. Imago na alaro la ihe na nezifu di mpaku gi ni rueto awolebo. Then he was in anozo. Where is the man of the house?
I said, I'm the man of the house in our village. So, Mba wasn't the man of the house. Could only observe a man. Boy, Bruzier man. Mburu man ozugbo. What is going on? And the amazing how one now to call help and half full of my phone, my carbon idea around. And I how to get them. Then at a point, one of them seems stand up and pull out. Will let with him this. OTM Bahan is was one 18 Bahan. My elder sister seen a bed, they both did not jump up, go balloon was now dumb back. Now you say habiko, now dumb, more I got the hand, man. Now the energy, Oji Kunye from that bed, Judem, no push him out of that gun. When now you need them, body sibiko. Man, I went to my cousin, no, we have to wait him, this where do the Now, these are two characters in a very particular scenario. But one, bravely God. But the other one, out of fear, will do that. Even though my elder sister married home, because even normally cannot money from that bed, but out of love, she could not even understand what she was doing. So she told my because don't kill my brother for me. Love without sacrifice is no love. Love without sacrifice is no love. Almanya kego tani hogu nkembo. Onya ma Jeremiah bulundu kwa ma wese na onya hu na abianu na Chineke ga-eji wee mere ihe n'ịba ama n'elu ụwa na ọ ga-ata nnukwu afụfụ iji were zọpụta ụmụnne ya niile. Ọ bụrụ mgbe Jeremiah fụrụ ọbịbịa dị nwa anyị Jesu Kristi na-eke n'afọ Jesu dị n'obe onye ka nji wee sị Jesus is my brother. Ịbịa n'ihe ọgụ nke ịbọ egosi anyị nọọ high priest ka ọ bụ na ndị ụkọchukwu mbụ na-achụ àjà kwa ụbọchị n'ọta na-eji anụ ewu na anụ ọkụkọ n'ihe niile na-achụ àjà mana onye nke a bịara ịchụ àjà were gịnị wee chụọ àjà onwe giving everything he got, because when you cannot sacrifice you cannot lay a claim. When you cannot sacrifice you cannot lay a claim. Abia ozioma egosi anyị ụmụnne na abụọ James and John. Jesus was their cousin, so they found it a privilege for them that their cousin bụ Chineke. Ịbịa n'oziọma nke Mark nke anyị gụrụ tata, Mark sị na James and John bịakwutere Jesu wee yọọ ya ka ha nọdụ n'aka nri na aka ekpe. Mana ije n'oziọma nke Matthew, ị ga-afụ na Matthew sị na nne ha bụ Salome jekwuru Jesu wee sị ya nya dobe ofu nwa ya n'aka nri nke ọzọ na ebe n'aka ekpe. Kedu ihe Matthew ji welu sị na Salome? Ihe Matthew ji wee sị na Salome bụ na o nwere ka ọ dị isi na onye ma Jesu ọfụma nwere ụdị anya ukwu ahụ na ụmụazụ ya ekwetara ụfọdụ ya n'anya na-esie. Kedu sị ka ha ga-esi nwee nwa ụdị anya ukwu ahụ? Okweghị Matthew ya aghọta. Matthew wee sị mba, ya ma ekwu na ụmụazụ kama ka ya kwuo nọ nne ha ka e use the mother's instinct we defend the disciples. Mana bịa na Mark ga-esi mba, call a spade gịnị a spade. Na ụmụaka emetaghị ya na ha ga-eyọ nnukwu ayịyọ. Unu nọdụ n'aka nne, nke a nọdụ n'aka ekpe. Ha na-abụ nọdụzie n'aka nne na aka ekpe, kedu ebe ndị ọzọ ga-anọ? Ebe ndị ọzọ ga-anọ na roof. Ma ha nọ n'isi Jesu, because onye nọ n'aka nne anọdụgo, unu nọdụzie n'azụ, na-esie n'azụ wee na-enyo ihe na-emenụ. Ha nọchigo ana ihe o merụzi maka na ekwuru na ndị ga-anọ n'aka nne na aka ekpe bụ ndị ga-emegide ga na-ekpe ụwa ikpe. So ha nọdụzie n'aka nne nọ n'aka ekpe, ha fụzie ka onye ha ga-afụ n'ụlọ ụka kịta
aza ngwa jebe ọkụ mmụọ rege je ọkụ mmụọ ebe a. Amen. O wewute ụmụazụ ndị ọzọ mana ofu ihe Jesu jụrụ ha sị ha, unu ọ ga-aṅụ iko m ga-aṅụ, unu ọ ga-ata afụ m ga-ata. Ha wee gosi ịfụnanya. Yes, na anyị fụrụ gị n'anya, mana mgbe ụfọdụ na ị ga-afụchakwa onye fụrụ Chineke n'anya na-efe Chineke ọfụma, mana anya ukwu o nwere mere gịnị buru ibu. Oke ọchịchọ nụ ya n'ime me gịnị buru ibu. Jesu wee sị ha, mba, na onye fụrụ m n'anya bụ onye na-enyelu ndị ọzọ aka, ọ bụrụ onye na-anọ n'iru, ọ bụrụ onye na-azọkọ ihe niile, na ọ bụ onye na-sacrifice onwe for others. To what extent do we sacrifice? Even as our small community, to what extent do we sacrifice? To what extent do we forgive? To what extent do we move on? When you cannot sacrifice, if every day, you can account to all, you will check. And when I want to Abuja, when my cousin money and eku, ya no money and essay. Weje nankie. Elobute na kawale ne last year no January in Nigeria. Na hu mu negini na complain. O was say faram nodana. Ojebuta phone n'ime fonu ka o koduru ihe ọ bụla a na-ekodo n'ụwa ya nke isi ya batara dị n'ime fonu. Nke akwụkwọ nwoke maka ịbụ nwoke a na-echetacha ọfụma, so ụdọ mma echetacha ọfụma kere ebe ọ dị n'ime fonu, mana ụmụ nwaanyị na-ekodu nke ha niile n'isi, nke ha dapụ apụ, nke ha niile na-adị n'isi, ana ha chịgụrụ gị ya ebe na bifọ mbọsị nne mụrụ ya na ihe imerie. And it's your date and time. No toto mbosi yaku Stephanie n'aka. Ọkpọrọ ga-afa nwa nke yaku n'aka ihe melu n'ihe ikwu. There is no sacrifice, there is no service. Because if you are living in the past, then there is no present. And if there is no present, there is no advantage. You can make the one up and around. Our days around, don't cross around, they make it again a break from that round. Okay, also, well, lose. Oh, my cat, for four. What I can na council. Let me get the answer. Have Jesse and a psyche. Problem what I can start the day the parents divorced. Sometimes we think it doesn't affect the children. Sometimes we think they can do it by themselves. Sometimes we think, no, I have my own life, they have their own life. If I'm not there, they will push on. They will not push on. And then we're going to have one. Okay, and only Hegel, you made you put your head in there. You have to take up the responsibility. Christian, Jesus remains the symbol of service and sacrifice for us. Onya kane nejelanya nandwani nine nonodwani nine. Can you work with selfishness? Can you work with greed? Can you work with intado ejidie every day na account nya every day na account nya nyona agugwagu nya agago. Yesterday is yesterday, today is today, and tomorrow is tomorrow. Ka Chineke nyela anyị aka ka anyị nwee obi salụmbala, obi ịfụnanya, obi nwanne nke ọ bụ ihe dị nwa anyị Jesu Kristi gosipụtara anyị na ndụ ya. Otuto dịrị Jesu.
ekwe n'otu Chineke. Na ndị anaghị ahụ anya ka n'otu onye nwanyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, tupu si na Chukwu ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria si na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọnwụọ enye ya n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị n'ụzọ pụrụ iche iji wee were ọnọdụ anyị niile gosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Inwe na anyị nụrụ anyị ya anyị. Ka nnatazi isi a na-arụnye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba n'ebe nọ, gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mejue. Amara Chineke ọbara ụba n'ebe nọ. Chineke nọnyefụla anyị n'anya, anyị ewelego ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị dị iche iche gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka ịnụlụ ekpere nke anyị na-ekpe n'ụbọchị tata, ma mejupụtara anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
maka aja mụ na unu na-achụbulie ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị na-efe gị. Biko were amara gị nwụcha anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke a anyị ji agbara gị odibo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o na dị nsọ. Chineke ji ike niile onye ji ụwa tụwa niile site na Kristi dị nwe naanị onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ kwere ka nwa ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe ya site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe nyetebego oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi nsọgide edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọta erukwasa na mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunya n'ọnwụ bụ jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ọnụ niile nke a bụ arụ nke a ga-eduru nye maka otu akwa ka o si mee mgbe ha bịara nye anyasị o gburu iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile nke bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke ka a kwupụta ndị ihe omimi nke okwukwe a na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na igwere ka anyị n'ime ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya
gọzie ndị ụka anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ụfọ ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị Chukwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị ma wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọrọ otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị anyị narị ogo sepụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye zọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, n'oge m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye gị udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye na-edo na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị ụlọ mgbe niile. Nyerịta n'onwe unu mgbe ekele nke udo. Na-achịcha si n'igwe, onye ọ bụ ya na-eme mma. Onye na-achịcha si n'igwe, onye ọ bụ ya na-eme mma. Kristi na-enụ nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị na-enwekwa onyeisi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Dị nwanụ, biko mee ka anyị na-aga n'ihu site n'ịnata ori nsọ ugboro ugboro, ka anyị site n'enyemaka anyị na-enweta n'ihe ụwa were mata ihe nke n'igwe. Ayọrọ ka site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for World Mission Sunday. Because donate generously. Why? Oh, Mary and the boy, the We have reached our goal in the annual Catholic Appeal campaign. We remind you to please fulfill your pledge by returning the envelope. Thank you for your generous response. Adult class is still ongoing from 16 and above. Religious class is also going on 12:30 virtual and 9:15 in the basement. October is the month of Holy Rosary. We invite you to pray the Rosary every Friday after 8 a.m. and 7 p.m. Mass, followed by bilingual Mass. Next week, second collection will be to help defray the parish expenses. Please be generous. We are approaching All Souls Day, and we are dedicating candles to pray for our beloved departed. If you would like to dedicate candle to someone, please detach the form in the bulletin and you can put it in the collection basket when they are going down. Minimum is $30. Tata bụ 17th of October. Tata ka ọzọ na nwunye na-eme anyị invite ka anyị bịa nọnyere ya na abịa nwaanyị na-eme baby shower this evening from 5 p.m. It's somewhere here. You know the address is in the forum. Our name, the address, we will post it again after Mass from 5 p.m. to I think 2 a.m. Bịanụ ka anyị support to anọ ihe ọma. Anyị na-ede week mana ka bụ ihe ọma Chineke na-ewetara ọzọ na ndị bie anyị ga-esi wee ṅụrịa baby shower ka anyị chọọ ịdị na-eje.
Na nke ọzọ unu ma na enwecha ndị otu anyị lose their loved ones, anyị ka ji their benefits for those that got qualified. Biko gbaa mbọ ka ị kwụọ ụgwọ ị na-akwụ ya, ị na-agbakwa mbọ na-akwụ ya annual dues as well, maka na onye kwụ ụgwọ ji owere onwe ha. Anyị enwe birthdays before that. Unu mana fara bata last week in a hurry. Anyị na-asị ya no again. Ọka atọghere akpị ya mgbe anwa, mana ọ tọghịghị akpị ya na so o wetara ọjị anyị ga-ati ya na garaji na-agbasa ka ọ nọba n'aka. Anyị enwe birthdays, anniversary, no anniversary. Otuto dịrị Jesu, agbasazi ya biko. New member, enwe new member. Ke new member? Ngwa kwụrụ ọtọ. Oh, Daniel Ndukwu. Odori akị ya bịa. Ngwa gbagote. You are welcome. The name of the Lord. You are welcome in the name of the Lord. I can see you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Daniel, if you're waffle, I'm on the waffle here. Ka nyanwa akọwa onwe ya na ọ na-ekwu okwu. Madam, kọwala anyị onwe na ndụ ebe. With ndị amị na police. You are doing good. No. God bless you and thank you for coming. Thank you. No. Daniel, message I am married by nature. Ka Chineke gọzie anyị niile ka anyị nwee a very happy weekend in Jesus' name. Onye nwe anyị nọ n'ụlọ